Blessings. Ja, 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 ja. Jehovah, my God. Happy celebration, happy Thanksgiving, happy anniversary, an achievement forward. Celebration time with my friends and family. Mr. D, that can call to my team, my day, when I'm walking, every single day, very good, what is your number one? Make me pop and those jumping. Just, hip, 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 hooray! Ah, one of ya, I kwesịrị ntụkwasị obi Chineke ọ dịghị onye dị ka gị. Ịdị mma n'ụtụtụ, ezi na dị mma n'abalị. I kwesịrị ka asọpụrụ gị, onye eze ọ dịghị onye dị ka gị. Onye Chinwo, onye dị ka gị. Eze mfe, Chinwo okwenye. Ịdị mma n'ụtụtụ, ịdị mma n'ehihie. I kwesịrị ntụkwasị obi, onye so nwee onye dị ka gị. Akwa gị na-aga na-enye nwa, akwa gị na-aga na-agba ọrịa. Odu ndị ya iche, Chineke ọ dịghị onye dị ka gị. You are better than the greatest. You are higher than the highest. You are more than what people say. Chineke ọ dịghị onye dị ka gị. Onye Gwanụgo. Onye dị ka Chineke. Onye yiri gị n'ime mma. Chineke. Ewo. Daddy. Ozu na-akpụ ụrọ. Onye dị ka Chineke. Gwa m onye dị ka igbe na-eche ndụ. Gwanụ m onye dị ka aṅụrụ aṅụrụ ndụ. Gwanụ m onye dị ka isi ike ndụ. Gwanụ m onye yiri chi na-asa mmụọ. Gwanụ m onye yiri chi na-enye mmụọ. Ụmụ Chineke, ka anyị kelee Chineke anyị n'ihi na o nweghị onye dị ka ya. Eziokwu eziokwu, eletu m anya n'igwe ma lee n'ụwa. Ahụghị m onye dị ka Chineke. Ma ncha na acha, anyị gụkọrọ mmeso ọma Chineke n'isi anyị, chi ga-eji ma bụ. Otu a ka ọ dị. Ebe ọ bụ na ị nọ kelee Chineke n'ihi na o nweghị onye dị ka ya. Onye nwe anyị ekele Jizọs aka. Kwa aka gị. Ebe ọ bụ na ị nọ na-ekele Chineke, aka na-eto dike na nke o mere, ọ ga-eme ọzọ. Yeah, we are members of Sisters Fellowship International. We came to celebrate with our sister, Nana Obonna, and our brother sister, Mas Obonna, who has done so much for us. This is your day. You've been so awesome, worshiping God every Saturday. It hasn't been easy, but God has been so awesome for all of us, and He needs to be worshipped. Sister Nana, we love you, and we'll always love you. Brother Mercy, where are you? We love you, and we'll always love you. You already know you are brother, sister, and that's why we all are here. It's not every
stand for. Sisters Fellowship International is a non-denominational fellowship. We are not any church. We are women who come together to pray to who? To God Almighty. And God has done so much for each and every one of us, and will continue doing till the end. Sisters, let there be love, let there be love shared amongst us, let there be love shared amongst us, let there be love shared amongst us, let there be love. Father, give us a fresh, oh, give us a fresh understanding of sisterly love that is real. Let there be love shared amongst us. Let there be love. Sister Lena, we love you. We love you. God has done so much for you and will continue doing till the end. That sister, Mazi Obonna, we are giving you this. On behalf of Sisters Fellowship International, we love you. I call you daily and will love you till the end. May God bless you and bless you again. Hello, please let me Fellowship International a big round of applause. Thank them for showing their appreciation to our brother and his family. Thank you so much. Thank you. The next group on the agenda are the people from Isukwato. Mr. and Mrs. Mazio are from Isukwato. At this point, I expect every member of Isukwato, young, old, semi-old, semi-young, everybody must come out here tonight, because this is our function. And people came here to support us. So we have to show our appreciation by coming out and telling them, thank you for showing up.
Awurade